N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi, n'ịhụnanya nke Chukwu Nna, n'ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye, dịrị unu niile. Ụmụnne nna Kristi otu dị Jesu, anyị na-anabata anyị niile na aja misa nke ụbọchị tata. Anyị na-achụ aja misa izu ụka nke 22 n'oge na-adabaghị n'emume ọbụla n'afọ nke 3 nke ụka. Tata dị na Jesu Kristi na ụka na-akụziri anyị mkpa ọ dị ịdị obi umeanị. Anyị na-achụ aja misa maka ọdịmma ka anyị niile, na-ayọkwazị ka Chineke nyere anyị aka ihe ọbụla na-akpa anyị, ka nke ahụ ka nke mkpụrụ obi. Ụmụnna, ka kwado nwa nke ọma ka nnukwu eme nke Yukaristia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elugha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịchọghata ndị lụghara elugha, Kristi mee ebere. Onye nọ n'aka nri na-ayọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'enu kacha enu. Udo dịrị anyị too gị, anyị kwupụta ọrụ ọma gị. Anyị esekpụrụ gị, anyị doo gị ebube, anyị ekene gị n'ihi nnukwu ebube gị. Anyị ekene gị n'ihi nnukwu ebube gị. O sebụrụwa Chukwu, eze nke n'igwe, Chukwu na jike niile, Chukwu na jike niile. Onye nwe anyị Jesu Kristi, sotu nwa nke Chineke mụrụ, o sebụrụwa Chukwu, nwa tụrụ Chukwu, nwa nke na onye na-ekpochapụ njọ nke ụwa.
onye nọ n'aka nke ụwa, onye nọ n'aka nri na-emere anyị ebere, n'ihi na asọ gị dị asọ, sọsọ gị bụ dị enu, n'ihi na asọ gị dị asọ, sọ gị bụ Jesu Kristi, kachasị dị enu, nyere mmụọ nsọ na ebube Chukwu Nna. Amen, amen, amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke dị ike niile, onye ihe niile kacha mma si n'aka ya abịa, mụnye n'ime obi anyị ịhụnanya maka aha gị. Biko zụlite ihe niile dị mma n'ime anyị, ka anyị na-eto n'ofufe gị, were amara gị na-echekwaba ihe ndị ahụ ịzụlitekwara n'ime anyị, site na dị na Jesu Kristi nwa gị, gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị, Chukwu, site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ nke mbụ, ihe ọgụgụ e wetara n'akwụkwọ nke Sirak. Nwa m, nwee obi umeala n'ọrụ gị, mgbe ahụ ndị Chineke họrọ ga-ahụ gị n'anya. Ka ọkwa gị si buo ibu, sikwa otu ahụ nwee umeala, ka ị wee weta ịhụnanya nke osepụrụ ụwa. N'ihi na ike nke osepụrụ ụwa ebuka, ndị dị umeala na-enye ya otuto. Ọrịa onye nganga enweghị ọgwụgwọ, maka na osisi ọjọọ agbaala mkpọrọgwụ n'ime ya. Onye nwere uche ga na-atụgharị ilu n'obi ya. Ntị ghere oghe na-anụ okwu bụ ihe onye maara ihe na-achọ. Okwu nke osepụrụ ụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ: n'obiọma gị Chineke, kwadoro ndị ogbenye ebe obibi. Ndị ezi omume ga-aṅụrị ọṅụ n'ihu Chineke. Ha ga-aṅụrị oke ọṅụ, na-ekwekwa ukwe aṅụrị. Bụọrọ Onyenwe anyị abụ, kọọrọ ya egwu. Ṅụrịa na osepụrụ ụwa, wee oke ọṅụ n'ọbịbịa ya. Azịza. Ndị na-enweghị nne na nna, onye ọgbụgbọ ndị ajadu, otu ahụ ka Chineke si dị n'ebe obibi ya dị nsọ. Chineke na-enye ndị a jụrụ ajụ ebe obibi. Ọ na-enye ndị nọ na mkpọrọ ka ha nwere onwe ha. Azịza. Chineke, i mere ka ngọzi gị na-erudata n'ala dị ka mmiri ozuzo. Mgbe ndị nke gị dara mba, i nyere ha ike. Ndị ezinụlọ gị chọtara ụlọ ebe obibi nke i wetara site ike
nke ị wetara site n'afọ ọma gị maka ndị umeala. Azịza: ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ e degara ndị Hibru. Ụmụnna m, unu abịabeghị n'ihe nke nwere ike imetụ aka dịka ọkụ na-enwu ewu, ọchịchịrị, itiri na oke ifufe, ụda opi ike na olu nke mere ka ndị nụrụ olu ya rịọ ka a hapụ ịgwa ha okwu ọzọ. Kama unu abịaruola n'ugwu Zayọn, obodo Chineke dị ndụ, Jerusalem nke eluigwe, ebe ndị mmụọ ọma enweghị ike ịgụta ọnụ gbakọrọ n'oriri. Unu bịara n'ọgbakọ nke ndị mbụ, ndị ederela aha ha n'eluigwe, na n'ebe onye ikpe nke mbụ Chineke nke ihe niile. Unu bịakwutere mmụọ nke ndị ezi omume, ndị emerela ka ha zuo oke. Unu bịakwutere Jesu, onye bụ onye ọgbụgbọ nke ọgbụgba ndụ ọhụrụ ahụ. Okwu nke ose bụrụ ụwa. Aleluya, aleluya. Yaranụ ịnyagba nke m n'olu unu, mụtakwanụ ihe n'omume m, n'ihi na adị m nwayọọ dịkwa umeala n'obi. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma Asọ nke Luku dere. Otito dịrị gị, dị nwe naanị. N'otu ụbọchị izu ike, Jesu gara ebe a kpọrọ ya oriri n'ụlọ otu onye isi nke ndị Farisii. Ndị mmadụ wee na-enyochapụta ihe ọ ga-eme, ma Jesu kwuru okwu banyere otu ụfọdụ mmadụ n'ime ndị a kpọrọ ya na ha oriri si ahọrọ naanị oche dị mkpa. O kwuru okwu a n'ilu sị, mgbe ọbụla mmadụ kpọrọ unu oriri agbamakwụkwọ, unu eji n'aka unu buru ụzọ họrọ isi oche, n'ihi na eleghị anya onye kpọrọ gị oriri kpọkwara onye ọzọ ka gị na nsọpụrụ. Onye kpọrọ gị na ya ga-abịakwute gị sị, nye nwoke a oche. N'oge ahụ ị ga-eji ihere malie gbadata n'oche ikpeazụ. Mgbe ọbụla mmadụ kpọrọ gị oriri, gaa nọdụ n'oche dịkarịsịrị ala, ka ọ ga-abụ mgbe onye kpọrọ gị oriri batara, ya ga-asị gị, enyi m, bilie gaa n'isi oche. Mgbe ahụ ị ga-enwe nsọpụrụ n'ihu ndị niile akpọrọ gị na ha oriri. N'ihi na onye ọbụla na-eweli onwe ya enu, a ga-ebuda ya, ma onye ọbụla na-ewedo onwe ya ala, a ga-ebuli ya enu.
Jesu wee sikwa onye kpọrọ ya oriri, mgbe ọbụla i siri oriri ma ọ bụ ihe ma ọ bụ n'ehihie ma ọ bụ n'anyasị, akpọna naanị ndị enyi gị ma ọ bụ ụmụnne gị ma ọ bụ ndị ikwu na ibe gị ma ọ bụ ndị agbata obi gị bara ọgaranya, n'ihi na ha ga-akpọkwa gị oriri n'ụlọ ha, wee si n'ụzọ dị otu a kwụghachi gị ụgwọ ihe ha riri n'ụlọ gị. Ma mgbe ọbụla i siri oriri ukwu, kpọọ ndị ogbenye na ndị ụbịam, ndị ngwọrọ na ndị ìsì. Ọ ga-adị gị obi mma ma ha bụ ndị na-enweghị ike ịkwụghachi ụgwọ ya, n'ihi na a ga-akwụghachi gị ụgwọ ya na mbilite n'ọnwụ nke ndị ezi omume. N'oziọma nke oseburu ụwa. Ka anyị si n'oziọma nweta mgbaghara njọ anyị. Buru na ibu m na ubu unu, sini n'aka m mụrụ ihe, n'ihi na adị nwayọọ dịkwa umeala. Ụmụnne nna Kristi, tata Jesu na-akụziri anyị nkụzi gbasara ịdị obi umeanị, na onye wenie onwe ya enu eme gịnị? Ebudaa ya. Mana onye budo onwe ya eme gịnị? Ebunie ya enu. Jesu anaghị akụziri anyị ihe ọ na-emebeghị ma ihe ọ na-abụrọ. Dịka oziọma gwara anyị, akpọrọ Jesu oriri na ụlọ otu onye isi ndị Farisii, and ọ nọ na njem na-aga Jerusalem, and Jerusalem ahụ anyị mụ ihe gaji imenụ, ọ naghị anachighị azụ ebe ahụ a ga-ejide ya, gbuo ya, kpọgbuo ya n'obe. Mana njem ya nwee brief stop over, na ọ bụrụ ndị be anyị si na brief stop over, ha kwụsị banye ebe a kpọrọ ya oriri, ha wee na-enyochi ya na a na-enyo mmadụ abụkwa ha nọ, ha na-achọ ihe a ga-eji wee bido aka ka e wee mee gịnị? Ka e wee nwụdi ya. So mana ịma na ndị be anyị si na ofu aka na-alụ mmadụ, iwere ofu aka na-alụ mmadụ ise a na-eme gịnị? A na-alụ gị, ịnọ a na-alụ gị, sọrị. So mgbe ha na-enyo ya, ka anyanwa na onwe ya nọkwa ebe ahụ na-eme gịnị? Na-enyokwa ha. Ha na-eni ya, ọ na-eme gịnị? Ọ na-ene ha, wee chọpụta ife na-aga otu o kwesịghị isi wee gaa. And ọkụ ya ka o ji adị mma, no matter ọnọdụ ọbụla ị nọ, always invite Christ. Meghere Chineke gịnị? Ọnụ ụzọ obi gị, ọnụ ụzọ ụlọ gị, ọnụ ụzọ ebe ị na-arụ ọrụ, maka na ọ bata onwe ihe na-adịrọ mma, ọ ga-eme gịnị? Ọ ga-egosi gị ya. O wee fụ ihe na-adịrọ mma wee gosi ya. And n'ụzọ na-abụ ndị akpọ ya na ha oriri na onye kpọrọ ha oriri nwere nsogbu. Ịbịa na omenala ndị Juu, ọ bụrụ na abịa na mmemme, o nwere kapasiti aghazi ochefa, the center table anyị na-eme ya, chairman of the occasion na-anọ na gịnị? Or chief luncher na-anọ na center, ndị ọzọ anọ n'akụkụ. Ọkụ ya? So onye akpọrọ oriri kacha dị mkpa na-anọ n'etiti. Onye kpọrọ oriri anọdobe ya, ndị ọzọ a na-eme gịnị? A na-anọ ezi wee gbadaba. Mana ọ nọzi ebe ahụ wee fụzie ka ndị mmadụ na-azọ ka fa nọrọ ebe kacha mma. Ọ sị ha mba, mmadụ na-akwanyere onwe ya ugwu. Akpọ oge oriri nọdụ n'ebe kacha dị ala,
ọ ya bụ onye kpọrọgoriri bịazie n'anya ọfụ ebe ọ nọ sị chairman gbagota ị na-agbagota a na-eme gịnị a na-akụrụ gị aka. Mana ọ bụrụ na i buru ụzọ ja mazuru na isi oche ebidozi ịkpọ ndị ha itebe asị bịa ke ndị a n'ebe a si n'ebe a pụọ nọ ndị mgbe ahụ iwe ewebe gị ịbaba mba nyọwa onyinyo mana ọ gị mere onwe gị. So nọ ife ọ na-akụziri anyị na-anya na ndụ Jesu anyị afụ na mgbe ọ bịara mee onwe ya ogbenye na-eji aka na abụghọdụ ụdị Chukwu ọ bụ wee gbadata bụrụ mmadụ, mee onwe ya nothing in order to make us something, mee onwe ya nobody in order to make us children of God. O mee onwe ọ bụrụ a model maka ndị niile mee gịnị kwere na ya umeanị. Anyị na-anya ya bụ Jesu a na-ekwu maka ya, ọ bụ Chukwu mana o mere onwe ya mmadụ, a mụrụ ya n'ụlọ anụmanụ, o toro na Nazaret obodo nta. Mgbe a na-ekwu maka ya ụfọdụ sị can anything good come from gịnị Nazaret, mana ebe o si pụta ebe ọ nọrọ na ya too ebe na-abụrụ ihe ọbụla. Ọ sara ndị ụmụazụ okwu. Peter sị mba asakwana m mba, how can? Ọ sị ya ma asa ha okwu, ị gaghị eme gịnị, ị gaghị eso m. Otu a nsisi unu okwu sikwa na otu ahụ na-eme gịnị na-asị ibe unu okwu. Over and above all, ọnwụ in a most disgraceful way akpọdo ya n'obe. And ọ dịka nke afọ ezuru ọ bịa wotukwa onwe ya na bịakwa nọnyere anyị n'ime Yukarịstịa dị asọ. Anyị nwa bụ mmadụ nkịtị a na-eme gịnị a na-anata ya na ụdị achịcha na gịnị na mmanya. Kedu ife ọzọ fọlụnụ? A model of humility for all his believers, for his disciples. And oku akpọrọ anyị ife ọgụ nke mbụ wee gwa anyị ife mkpa obi umeanị dị. Ọ sị nwa m were obi umeala na-arụ ọrụ dịrị gị, nke a ga-eme ka ahụ gị n'anya karịa onye na-enyefusi akụ na ụba. Ịma na onye na-enye enye, ndị be anyị sị na onye bụ igu ka ehu na-eme gịnị, ehu na-ese. Onye na-enye na-eke ego asị n'ọya ka n'ọya bụ ibe a na-ekwu. Ọchịọra na ịdị anyị mma mbọ onye chi mere eze na mmadụ apụghị na ya imekọta akpị ya aka ezuo ike n'ahụ. Mana ife ọgụ nke mbụ Book of Sirach wee na-agwa anyị na onye dị obi umeanị na a na-aka afụ ya n'anya karịa gịnị onye na-eme eme na-eke ego. Mgbe ọkwa gị rigoro enu karịa, mgbe a ka ị ga-ebudo onwe gị ala n'ihe niile karịa. Ọ dị possible? Ọ dị possible ụmụnna? Mgbe ihe dịrị gị mma karịa, inwezie ego nwanne, ị na-eti eti ịmakwa ndị anyị bụ kedu egwu a ọkwa Flavor kụdị ya ibute ike anyị apụtago obodo edere jinjim ewesị nọ ibutazi ike ịbịa megịnị wedo onwe gị ala. Ọ dị possible ụmụnna? Ịbatara ndị mmadụ kwesịrị ịma na ịbatara, ịghọtago? Maka gịnị ka o ji eme ya? Ọ sị ka ị were nweta amara n'ihu onye nwe anyị. So n'ife ọ na-akụziri anyị abụrụ ka anyị nweta otito n'aka ndị mmadụ, n'ọbụ ihe ga-eme ka anyị bụrụ ọgaranya na gịnị n'iru Chineke, mbudo onwe anyị anị. And n'ife obi umeanị ọ na-akụziri anyị abụrụ mmadụ inedo onwe ya anya, kama na ọ bụ mmadụ ifu onwe ya dịka Chineke si wee mee gịnị, si wee fụ ya. You just look at yourself on the mirror. Ị na-ene onwe gị na mirror otu isi wee dị ka mirror ga-eme gịnị, egosigo onwe gị.
and otu afọ ịdị ọ bụrụ na ị nwere 200 million or dollars or whatever na account, ịkwụrụ na million nwere ife dị iche n'ihu gị onwelo ife ahụ na account is just an accident. And ọ ya kpatara na otu afọ o si bịa ife ga-enye gị ọṅụ and happiness and fulfillment bụ ọgaranya ịbara n'ime Chineke. One with God is majority. So humility is not thinking less of oneself. Ị na-enedo onwe gị anya na onwere ife bụ ọ bụrụ ife a na-ekwu bụ humility is thinking of ourselves less. Nya ị gaghị na ene echiche sọsọ maka gị. Is only me and me alone. Ọ ife ụfọdụ na-eme eche na ọsọsọ ya na ebe it doesn't notice anybody, and for him or her ọ bụ na i belong ha na ịgbagota ha ịma na you don't exist. And ọ bụzie na onwezie ka esi na-atụ alụ na enwe ihe ikwuru ọsị who are you, onye ka ị bụ, onye esi gị kwuo nke ndị mmadụ na-ekwu gị na-ekwu. Biko tụfu na onye ebe a ka akpa ihe dị mkpa. Amen. So Jesu wee na-akụziri anyị na ọ dị mkpa ka anyị dị obi ume anyị. Ọbụna dị Catechism si anyị number 2559, without humility you cannot pray very well. Unu ga-echeta mmadụ na-ababata n'ụlọ ụka ikpe ekpere. Ọkwunu cheta ofu onye nọ n'ilu na-agụsị ife niile o mere, na-ebu ọnụ, na-eke ego, na-akwụ tithe, na-echezi entitlement. Nyezie m okele ulu m. Onye nke ọzọ na ọ na-azụ na-asị Chineke mere m ebere, abụ m gịnị? Abụ m onye omenjọ. Asị na onye nọ n'azụ ekweghị ewelite ihe enu ka Chineke nụzere ekpere o kpere. Maka na without humility ọ ga-adịrị gị difficult isekpu ana yọọ Chineke enyemaka ma ọ yọọ mmadụ for help. Ọ ga-adị difficult ịsọ ọnụ sị mmadụ biko nụ gbaghara m, ọ sị nwunye gị adị m sorry. Bụ nwoke dị proud o nwere ike isi nwunye ya na adị sorry? Kama ya tụba logic in fact ịma na o nwere ofu onye nwere ụdị problem ahụ na parish. So o nwere ife obodo fada a na-akọzi akụkọ ya na-eme ife, na mgbe e megidere achọpụtazi ya na ife a na-eme awụ ọkụrụ ndị mmadụ na-asị ya na ife a akwụkwọ na-asị ka eke ya esi wee kọzi ya na difendi ya na nke bishọp. Osisi bowi ya onye ọgọtazi ya megịnị ya gọlụ, kama ọ ga-eme accept na ife ọ na-ekwu na ọ daba si biko so forget ya na adị sorry. Osisi bowe onye ọgọtazi ya megịnị ya gọlụ. Andọ ife ụfọdụ ụmụ nwoke na-eme nwunye ha. Kedu ka nwaanyị ga-esi kpọgbu nwoke? Kama ịchọzie nnu na mmanụ megịnị bụ ya onye ọgọtazi ya megịnị ya gọlụ. Emegidezi onye mere onye dara iwu abụrụ onye dị right. Onye dị right ahụzi onye dara iwu, nwaanyị a na-ebe akwa ma na-ayọ biko maka na ụmụ ya dị ya mkpa. Awụgodi ha nwoke na ụmụ ya megịnị, ụmụ ya dị ya mkpa maka na attachment nne nwere n'ebe ụmụ ya dị na-adị very strong. The bond na-adị strong. So because of ụmụaka osekpuru ana na-ayọkwa biko onwe bịa si mejọ si megịnị si gbaghara ya, ma nwoke makwa na o mejọ ha n'ọkwenye nwa dị at fault kama o bozie ihe niile ma ya bụrụzi ya all pride. And all pride ahụ mere anyị ji wee luzuo enigwe. The pride of Satan mere anyị ji wee banye na njọ. Mana the humility of Christ mere anyị ji mee gịnị? Nweta salvation, nzọpụta.
si n'aka Jesu maka na o mere gịnị? O weturu onwe ya na. So o nwere Fada Nnege onye summary of the paradox of this teaching on humility by Christ. O wee sị, to have your life, maka na ife Jesu na-ekwu dị in line with his teaching about humility. If you want to be first, you must be last. So ife o kwuru bụ, if you want to have your life, ọ bụrụ na ị chọrọ inwe ndụ gị na ị ga-eme gịnị? Ị ga-eluzi ya. Ị chọrọ ịbụ onye izizi, ị ma na ị ga-abụ gịnị? Onye ikpeazụ, servant. Ọ bụrụ na ị chọrọ ka ị bụrụ onye kachasị nị, ị ma na ị ga-abụ onye mee gịnị? Onye pekarịsịrị nị. Ọ ife ọ condemn n'etiti ndị ụmụazụ mgbe ha na-achọ onye ga-abụ the greatest among them. Ọ sị ya na o kwesịghị ime gịnị? This should not happen among you. Mana anyị ma na onwe onye na-abụ nke abụọ. Ọ ezoro anya 1, omemgbe o ji 1. Onye ọbụla tinyere gị 2, ma na gị na-esobe gị, kama onye ọzọ sagoro ya na ịchọba ọzọ ma gị bụrụ nọmba 1. Ọ bụrụ na ị chọrọ ka ị nweta okpu nke mmeri, ị ma na ị ga-eme gịnị? Ị ga-ajụ onwe buru obe gị mee gịnị? Sobe m. And 51, ọ bụrụ na ị chọrọ ka ebunie gị elu nke ọ gwara anyị taa, ị ma na ị ga-eme gịnị? Ị ga-ebuda onwe gị ana. Amara m ma ọ dị possible, mana ife ọgụ nke abụọ Book of Hebrews na-agwa anyị na enwekwana ebe a na-eje, the heavenly Jerusalem, ebe anyị niile bụ ụmụ nke n'igwe, ebe ndị mmụọ ozi na ndị ọma na-anọ. Mana kedu onye ga-arịgo n'ugwu nke onye nwe anyị afọ? Ndị obi umeala, ndị akafa dị ọcha. Ị ga-eso? Aga m eso. So na ọkwa nwa ehu gbuo ikpere na-agba n'ala, o mee gịnị? Ọ ṅụọ nne ya ara. O nwekwana ife emeta na atụtụ oge aga, maka na akwụrụ ọtọ gwujie ji, a ga-etukwuru ana mee gịnị? Chọba ọdụ ya. So na ọ ka mma na anyị chọbara ewu ojii mgbe chi ka dị, maka na chi jie nsogbu ga-eme gịnị? Nsogbu ga-adị. Nchegharị adịghị n'ime ini. So ụmụnne nna Chineke, ka anyị yọọ Chukwu na aja misa ka o nyere anyị aka ka anyị nwee ike inwe obi umeala dịka Jesu onye bụ nna anyị. N'akụkụ nke abụọ ya bụ adreesị o nyere onye kpọrọ oriri. Mgbe ị na-akpọ oriri, kedu ndị ị na-akpọ? N'etiti ndị Juu, iwu tradishọn ha bụ ndị famili, ụmụnne gị, ndị agbata obi, ndị eji okwu ha agba izu. Mana Jesu bịa tụgharịa ya si chọzie ịkpọ oku, ịkpọba ndị isi, ndị ngwọrọ, ndị onwero ka ọ rafa, which is a representation of the people Jesu bịakwutara. Ndị Jesu biri obi wee sị na ihe ọbụla n'ime otu n'ime ndị pekarịcha na ndị a na ọbụbụ maka ime gịnị? Ka imeri ya. Mana anyị ma na anyị bụ ndị Igbo, anyị bụ ndị na-achọ gen. Ịghọtaga, ya dị azụ afọ uru na-adịrọ. So ọ ga-enyekwa anyị nsogbu, mana anyị ga-agbanụ mbọ. Ịghọtago, maka na uru nke Chineke karịa uru nke ụwa. Ọkwa ya? So na anyị ga-agba mbọ. Eziokwu, anyị na-achọ gen nke ụwa, mana anyị ga-ejikwa nke ụwa achọta gen nke ife n'igwe. So as ndị Igbo anyị bụ nwere sense business, anyị ga-ama na business Chineke karịkwara business nke ụwa. So ka anyị tinye ife Jesu gwara anyị tata n'ọrụ ka o wee baara anyị uru site na Kristi onye nwe anyị. Udo dịrị unu. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke, nna ji ike niile, onye mere n'igwe na ala, na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya ma emeghị ya eme, ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu, onye si na eme ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were ahụ na be Maria,
site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchị Pontus Pilet, ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya, ma o bilitere na ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ rọgo n'eluigwe, nọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpuru na-etokọrọ ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịanụ. Ekpere nke ndị kwere na mmadụ ịtọ ga-etinye ọnụ kwupụta ka o si metụta ha. Ụmụnne na Kristi, ka anyị were obi umeala bute onwe anyị na mkpa anyị n'iru Chineke ma nwee okwukwe na ọ ga-emere anyị ihe nke anyị ji umeala arịọ ya. Ekpere. Dị nwe n'agha nụrụ arịrịọ anyị, emere n'igwe na ala. Dị nwe na-arịrịọ arịrịọ anyị, dị nwe na-anụrụ arịrịọ anyị. Ekpere ime obi. Ka anyị chetakwa ebumnuche parish na-ayọ maka ebere na ezi ahụike n'isi ndị parish niile. Cheta obodo anyị bụ Naịjirịa, ka anyị ghara ibifi aka na nhọpụta nke ndị ga-achị anyị na-abịa n'ihu. Mekwazụ ka Chineke mee ka oke ife isi ike na tigbuo zọgbuo dajụnata. Chineke nna pụrụ ime ife niile, na ọ na-arịọ na ekpere nke anyị bụ ụmụ gị na-ebute n'iru gị, n'ihi obiọma gị, mere anyị ihe niile nke anyị ji ume anyị arịọ site na Kristi dị nwe n'anyị. Amen.
Yọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụrụ ego asọ Chineke dị ike niile ịnara nọ ka onye nwe anyị nara aja n'aka maka ote na-ebe ahụ ọ dị mma. Dị nwenụ site n'onyinye nke a dị nsọ anyị na-ehunyere gị mgbe niile, nye anyị ngọzi nke nzọpụta gị. Biko were ike gị mezuoro anyị ihe omimi nke a anyị na-eme site na Kristi dị nwere anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu, ka anyị nyenu dị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi n'azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke dị ike niile dị ụwa ta ụwa, site na Kristi dị nwere anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ, kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe ebe site n'ọnwụ ọnwụ n'elu obe, sitekwa na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mmụọ niile nke n'igwe na-etebego oge niile n'ukwe na ekwe. Nsọ, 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 osekpụrụ ụwa, Chineke nke eluigwe dị ala. Ebube gị jupụtara n'eluigwe na ala. Hosanna, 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 Hosanna n'elukasị elu. Ọ dị ngọzi bụ onye bịara, onye bịara n'Onyenwe anyị. Hosanna, Hosanna, Hosanna n'elukasị elu. Nna anyị dị nsọ ezie, sọ gị na-edu ihe dum nsọ. Anyị na-arịọ tupu onye ndị asịsị nkọsa mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunya n'ọnwụ ka o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otuto, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a.
nna na ncheta nke ọnwụ na mite na ọnwụ nke nwa gị anyị ebunye ka acha nke ndụ na iko nke nzọpụta anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị anyị ji ume anyị arịọ ka anyị binanata ahụ na ọbara Kristi bụrụ otu si na njikọ nke mmụọ nsọ nna cheta nzukọ gị gasịrị ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya gọzie popu anyị Francis bishọp anyị bụ Robert na ndị ofu ọta gị niile chetakwa ụmụnne anyị ndị ji okpukpe gaa n'ezumike nke ọnwụ kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebe gị biko mere anyị niile ebere ka anyị soro Eji Maria dị ngọzi nne nke Chukwu Josef dị asọ bụ di ya St. Fortunata dị nsọ ndị mere uche gị n'ụwa na wee keta ndụ ebe ebe ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebe site na Jesu Kristi nwa gị ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna dị ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa n'ụwa niile. Ka were ekpere na onye nzọpụta anyị kụziri anyị wee kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe ka o toturu afa gị ka ọchịchị gị bịa ka eme uche gị n'ụwa dị ka esi eme ya n'eluigwe nye anyị tata nri nke ụbọchị anyị gbaghara anyị mmefu anyị ga dị ka anyị si gbaa ndị mefere anyị ekwena ka anyị kwenye na nranye ma zọpụta anyị n'anya ife zọpụta anyị a na-arịọ gị o sogbu na ajụ ihe niile were ebere nyudo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta ya na ndị oge niile anyị ụgba na nsogbu niile were nchekwa dị nsọ na-atọ ya maka mbịaghachi ka onye nzọpụta anyị Jesu Kristi onye nwe anyị Jesu Kristi egwa ndị apọstụl gị udo ka nna hapụrụ unu udo nke m ka na-enye unu enekwana ya na njọ anyị kama nekwasị anyị n'okwukwe nke nzukọ gị nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ ibe dị ndụ na-achị ebe ebe udo nke osogbu adịrị unu mgbe niile nyerịta n'onwe na ekele nke udo Atụrụ Chineke atụrụ Chukwu onye na-ekpochapụ njọ nke ụwa biko Chukwu
to thy holiest in thy height, and in the depths be praised. In all its words most wonderful, most sure in all his ways. Oh, loving wisdom of our God, when all would sin and shame, our second Adam to thy fight and to thy rescue came. Oh, wise I slew thy flesh and blood, we did in ardent fail, should strive afresh against their foe, should strive and should prevail. And that higher gift than grace should flesh and blood refine, God's presence and his very self and essence all divine. Oh, generous Lord, that he was not in mine honor thy fall, thy double agony in mine, for mine should undergo. And in the golden secretly, and on thy cross on high, should teach his brethren and inspire to suffer and to die. Praise to thy earth in thy heart, and in the earth be praised. In all its parts most wonderful, most sure in all his ways. ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, inyere anyị achịcha nke eluigwe ka ọ bụrụ nri nke anyị. Biko ka achịcha ahụ na-agba obi anyị ume n'ịhụnanya, ka anyị site n'ụmụnne anyị na-agbara gị odibo n'ụzọ kwesịrị ekwesị site na Kristi dị nwe anyị. Ka anyị nọrọ anyị.
Otodi Jesu. Otodi Jesu. Second collection maka inye aka ibenata ụgwọ our parish ji dịka na ụgwọ ha jigesi ndị na-enye ọkụ ihe ndị ọzọ niile, so biko onye ọbụla ma ya aka na-akpa mami aka na-akpa ọfụma ka anyị nyere aka onye anyị nwere ike. Imani ya o mere mo injine kere ya, imani ya o mere injina jaya ma, imani ya o mere mo injine kere ya, imani ya o mere injina jaya ma, imani ya o mere Injinekeleya imaniya omere injinajayama. Otodi Jesu. Religious education classes ga-ebido na September 18th. September 18th, religious education classes. So ndị chọrọ ga-agụ bulletin ka iwe ma maka registration ka ị ga-esi wee lụbanye na ya. Then the annual Catholic Appeal campaign ka na-agakwa n'iru. Onu lotere n'ihe kwu na our target bụ $22,152 mana ihe anyị ka wetara as the pledge ka bụ $16,400. So aka na-ayọkwa onwe ndị ewelube na-emebe ha biko kawa arụ ka ha nyere aka maka na our diocese chọrọ ihe anụwa biko, so onye nwe ndị emebere ka o nyere aka. A na-elotekwala anyị na rectory on Fridays. They close by 12 noon. Rectory on Fridays they close by 12 noon. So onwe ihe ọbụla ị chọọ inweta na rectory maọbụ ịfụ secretary maọbụ parish priest ị ga-eme ka ime before 12 noon. Maka 12 noon how we close for that's only on Fridays. The Spanish Charismatic Prayer Group invites you to an October Day of Prayer. On September 3rd from 7:30 a.m. to 6 p.m. at Shrine of the Virgin Mary in West Harvestro. The donation ihe a na-atụ anya na ị ga-akwụ bụ $45. If you need more information, you contact the bulletin. Ọ bụ na ịma na Chineke nyere onu ikwu ukwe. Ọ bụrụ mmadụ ncha ka Chineke nyere onu ikwu ukwe. Ịma na Chineke nyere onu ikwu ukwe. Our parish priest na-ayọ ka ị bịa denye afa gị n'ukwe were mma Chineke chọrọ gị chọkwuo onye kene nyanwa. So a na-ayọ ịma na ị nwere onu ikwu ukwe ị bịa. Ọ bụgodo na ifile na ị nwere onu ikwu ukwe ị nwere ike bịagodo ka enene because ị nwere ike from ị participate ịmụta Chineke atụgharị onu ahụ ọ dị ụtọ na ntị. So biko ọ bụ na inwe ike inye aka ịbata na amacha m ndị onu ha dịcha mma ma ndị nwere ike ịsụbaz ka ha gbagote solukwebe ukwe n'ụzọ esi eto Chineke. Ndị youth na-enwe meeting every Sunday from 10:30 a.m. to 11:30 a.m. Topic they discussable understanding and controlling anger. Understanding and controlling your anger. So it is good if our children should be participating in that. When the Salve Regina Catholic Academy
na-achọ ndị ga-abata na ya a na-ekwusonyere ezinụlọ nke Salve Regina Catholic Academy. So ha need ndị chọrọ ịbata ka ha for registration. So ọ bụrụ na ị chọrọ ọ dịkwa na bulletin, you can get the details na the bulletin. So we'll a copy of the bulletin and go through it, you will understand it better. I'm a birthday registration, a birthday celebrant. Birthday celebrants, okay. Tony Nonazu. Tony Nade. Anniversary celebration. Anybody worshiping with us for the first time today? Anybody worshiping with us for the first time? The youth, please, you come out for your blessings. And okay, first of all, the youth, come forward for blessings. Chimo, Chimela, Keneren Chimo, Ane Keneren Chimo, Chimela, Keneren Chimo, Keneren Chimo, Chimela, Keneren Chimo, Keneren Chimo, Chimela, Keneren Chimo. Enyemaka dị n'afọ Onyenwe anyị, osobe nọrọ arịrịọ anyị, Onyenwe anyị nọnyere unu. Chineke nna pụrụ ime ife niile, anyị na-ekene gị na ọgọ gị na afọ ọma gị n'ebe anyị nọ. N'ụzọ pụrụ iche ka anyị na-ekene gị n'isi ndị yuto anyị esisirapụ maka ka abịakwute gị, maka na anyị eze eluigwe bụ nke ndị dị ka ha. Anyị na-ewere ha n'aha nye gị n'aka, na-ayọ ngọzi gị n'isi ha n'otu n'otu. Gọzie ha, gọzie ezinụlọ ha, gọzie nne na nna ha, gọzie mbọ niile ha na-agba, ma ndị na-agụ akwụkwọ, ka ha nwee ike na-amụta ihe a na-akụziri ha, iji wee bụ ụmụaka a ga-eji mma atụ n'ọdịnihu. Dịka ị na-akụziri anyị obi umeanị tata, were ya amara obi umeanị chọọ ha mma na ezinụlọ ha si na ya pụta, ka ha na-asọpụrụ ma na-erubere nne na nna ha isi na ndị okenye n'ebe dị iche iche ha furu onwe ha. Onye nwe Chineke, nye ha amara na ịfụnanya gị, ka ọ ga-abụ ha fesia gị nke ọma n'ụwa, enwekwazi ka ịfụ iru na iru na alaeze gị bụ ụwa gasị site na Kristi dị nwe anyị. Ka Chineke dike niile gọzie, chekwa, nọnyere unu mgbe niile, Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Jesus, I come
eso ejikwa ohere a na-ekene nwanne anyị nwoke bụ onye nke gụrụ anyị ihe ọgụgụ tata Ogwurumbuike Junior. So thank you so much. Thank you so much. Ha anyị na-ekwu ka ịmago arapụ ndị obere ka ha na-agbagote nyere aka unu for how perfect he was. So we thank him and we hope he will continue. So kọrọ na aka again. So ndị altar servants unu anwaka o bisie n'ike. Amen. Anyị ekene gị ịbụ chairman anyị tata. Thank you very much. Kene Ọkụuche. Akwuche. Yes, gụrụ anyị ife ọgụ. Ọ fụrụ mgbe anyị na-akwado ọtụtụ agwara ya na ọ ya aga ife ọgụ. E nyere ya n'oyibo mana ọ chọrọ ya n'Igbo ma gụọ ya ọfụma. Ndị sabụrụ anyị masị anyị na-ekene unu. Thank you so much. Na-ekene unu niile maka ịbịa. Ọ dịka nwere ihe enwere tata mere na ndị mmadụ abịa ha n'oge. Ụfọdụ abịakwa ha abịachia mana ọ dịka nwere ebe ha kpajere. Mana anyị na-ekene anyị niile na-asị ka Chineke gọziere anyị izu ụka ka ọ baara anyị uru mụtara anyị amara nye anyị aganihu si na Kristi onye nwe anyị. Ka anyị kwụrụzie ọtọ. Onye nwe anyị nọnyere unu.